onwe ndị na-amarọ test nnu onwe ka esi welie nne akịta si na nnu ụnya ya onye ọzọ lie ya ọ sị na nnu anyara ya ọha na eze ndị ọma ndị na-ekiri anyị n'obi ọra ekelela m gị n'ụzọ pụrụ iche aka mbụkwa nwanne unu nwoke Uchechi Mereze Patakịrị makata mma ijubo bụ onye mụrụ nwa wa tegide egwu m bachara ugo tegide egwu m ọmaka ogoshi igbo kedu ka nwoke kedu ka di nwanyị ga-eji gwa nwunye ya na nri o siri n'ụbọchị nke taa na nnu nara dị ofe na mgbe ọ dịpendị ka mụ na ya si wee dị ọzọkwa bụrụ ụdọ ọ nọ wee sị m nnu nya nne a mana o nwere ka o esi wee pụta wee sị m ha nne nke anụ ọ tọgbukwa onwe ọ dị ka nnu awụgo n'afịa ejigo m ile m gụọ eze ọnụ ma na nnu nya bụ nni nwaanyị nọ na di nọrulara afọ 5 ọ ka kwesịrị ị na-eme ụdị mistake ahụ na nri ada mụma etife nnu oke na nwunye ya isi nri ọbụna nnu maọbụ ose nya ya ịma na mistake ọ bụrụkwa nri ose eri ọ bụrụzi ihe ahụzi ụbọchị niile na nnu na aṅa maọbụ ose na aṅa Igbo mma mmanụ aha m bụ Longinus Anukwute onye ejiri Chief Imo Worldwide wee mara onye ọbụla na-ekiri mmemme a akpọrọ Obiora achọrọ m ka ị nọgide na-ekiri mmemme a mgbe ọbụla eji egosi ya gbara ọsọ because e nwere ihe nrite nwere ihe mmụta ị na-aghọta so biko achọrọ m ka onye ọbụla na-ekiri Obiora nke a bụ nke anyị